ogiri na afa. Ah. Abịa m ka ejighị m nnukwu okwu wee bịa. Abịa m ka eji ọrụ m ndị a na ịma na-asị na onye mmiri fụrụ okwu ya ka ọ na-eri. Yes. Nke m anụnwa na ọ na-achọzikwa iri m na ha anọzikwa. Ọrụ mkpa ego erughị na amaghị ịkpata ya. Okay, si alụ bute obodo alụ obodo asị m ekiri na aba asị a na-ekwe ihe ọga anyị na-ajụ asị m ka ihe yibe ahụ. Ndị ala azụkwa na ọgwa na onye okwu mmiri nwere okwu ya ka ọ na-eri kedu ihe ọ na-eme ka mmiri ya ili okwu nke ya ego nke ndị ibie na-achọ ya chọtakwa ya ọsị m nke na-eme na nsị ya ọsị m kedu onye nke buru batrị gị ọ na-emezi na mmiri ji achọ ili okwu ya sị ama akwa na ebe dị iche asị nke ya ọ na-achụzila ego a na-achụ ego ọsọ sị ama kedozi akwụche ụdị n'ihe anyị kwuru. Uche m dị onye ka nka na-agwa ọrụ asị m gojuọrụ m alụ na ya nọ ka mmiri rie okwu ma ego a erughị na m oge ịkpata ya aghọtazikwa m ihe na-aka oke arụbịra gị ọsị m jụọ ma mmiri ọya nọ ka ụkwụ lie denụ ego ọya nọ ka ịghọtago ọzụgbọ nke na-eme na ze ya alụ bute obodo asị m na ị na-akụkwụzi ka onye akpọrọ ọla dị iche gị na dayọg ma alọ amagha nna iji anya ọma agbakọ onwebugo ebe ijeru mana nke iji ka jidezie enyezina m onwekwa nke nji ịmanyekwu m ego afa wee mechaa ka ndị mmụọ kwụọ gị ụgwọ asịmoge na afa ihe adakwa nsị na ifugo niile ama nke taa adaba asịmogwa n'ilu ọgụ sie ihe